Igbo na management ekenekwa m unu abịakwana m ka nsị abịa ọzọ ị na-enweta vidiyo biko the only duty nchọkwa ị na-emelu m na-eshie ya WhatsApp, Telegram, status, Google search, TikTok na-eshie ya dia because adịkwa m happy na mfụ video m fụ na TikTok adịkwa m very happy na mfụle ya o maka chike m na gana bado m happy na mfụ da video ma ndị na-eshi mana nọ m ndị ọzọ mfụkwa ya ịmago ọ na-post ile makwa na mbịa ọwọkwa na mfụ the video mkpa ete ntọọ m iche nkụ yatago isi m zaa mana isi m buru ibu isi m zaa so okwu adịkwa ka mkpazi ka mpụta ntị ikwe ọzọ na nkwukwa ka nsị ekwu okwu anụ nwere esen say Zion and adoration on the other Reverend Fathers even it go on. The worst in ebe here no we can is that the worst no na ngwa has not responded. Manuna oni afa oya me ayo bala me yanka me yankozo. Me yanta me yim, he has never responded. The only word okwu do not be distracted because na give him 100 days a bidogo. This is the time to usher in a new state of things in Amen. Because Hannah have timely 100 days. By the time we'll be in October, November, December. At least you come out a new you to challenge in Georgia. From then by then we will get Wakalipo will also offer a few market. Unwe see again nano imekwacha ojia. By the time you put out from that 100 days without being distracted, you might go, you could have man and mother who. And I no give away. Such mkono get video one night what you done. You don't cause somebody like you very well or I like one maybe done very well. So you get video ya. When we one or two things ya mutanimi. But I go that two things ya muta. Kabaruti ya into practice. Kapakwana rone na kima follow to the category of people on agwa. They follow to the category of those people on agwa. So biko on the buy. Kaigo chan and tia yagocha sahanya na mmili. Kia really happy here na idea yini na arona choy hozo. I'm still saying it and I will still say it again. Obulu ni pata kibia ba wo no wa church Reverend Father. Iya nwu church yenege. Church akadela. Na hotinpo iya anwu church eniyegi church akadela agbacha hanya that person need defend the igulu maka ya no someone nego nwoke ogu you be the person to celebrate mass on your burial. I to wait to God came na gana makachi to God who made me and you. So what are you supposed to do na inega afuna ihe anụnwa nwe ka o si ada you do is na biko God let your will be done for your church. As a God at the gate of hell shall not prevail, then are we going to become an enemy turn against ourselves? Because in the Bible say, the house divided against itself cannot stand. Are we here dividing and fighting ourselves in the midst of reason? For how long? Now. So because the end of this video, share and also my subscribe or comment again in the comment section. Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain your brother, Igboland TV. Onyaminoga, Nwagwata Munebecha. Biko Boronum Fara with joy. Biko Boronum Fara with joy, and we feature when I'm with that. Biko Fara with joy, and my yogi or brai, your Biko. La Muzie, enough is enough. The last time we check, you're not a content creator. Then what is happening? If you are fasting, but you don't go so do you want or get a mayor because what I'm seeing now, I'm not speaking a me file because I'm not getting no in what is a calling, no from heaven. Can you in a message? It's a lie. Karata in a place, you get a karata EGP one the king with another. Yes, I must tell you.
It is obvious na ihe anyị na-emezi na part of point. Ewe eji mara ndị fada before ha ekwu okwu a na-ata okwu ekwu eze before ha ekwu okwu. Otu anọkọta ewe meke pọ n'iro na mepụta utu m nyoma amịrị ebe som. Ewe meke nyoma amịrị ebe som mpụtara steeti m fugota nyoma amịrị mana fada ama eme ya. Otu a nke ọ dị na fada ama ekwu okwu anyhow. Otu ahụ esi ga anyoma amịrị anyhow ka ha esi ekwu okwu anyhow. Then why what can I na-emezi na ndụ gị? Anma wonder ndị bishop anyị mmanụ nọ under ha. Or they was the bishop will caution again, call you in order. If you're in the father begi, I must tell you this. If you're in the father begi, or this is also give father no Nigeria, or father no na for Kobe. Other fathers are seeing him. Now the may a cook because he became a cool, pure truth. But I teach you na the wrong. Oh, people can they took mano. If it is them can they took mano. Then can you win your jaw that man in a major Buriano? Last time I don't in a good nah, it has Omena RNG government with the Lovett or fellow, a reverend father. They could do what? Nah, what is happening? They must say that I'm a Catholic. Aside from Mass, go make a lady I go in many parishes. So when you got come na piece would namoro. In a mefe for what guys is kangwagi. Na ndo mwakandiga say priest gain agwa. No who you dey mefe. Anybody can correct anybody. Then ke tigi no di okwu ayi na ekwu gase. La buo dey bro blogger. The priest na kwado ohugu. All the priests in that Monday priest ni la magasere. Ndi dey meme when the kwuru okwu ayi na ekwu. I would have wanted a Bremoso. A Bremoso Guano to the Unya John the Baptist of our time. Then came as in a guy in a gu, Sidich and I gave Bremoso de gu. On a Bremoso na more when I am was called get it. Ndama, my leg cannot Faramaria Dibia from Asaba in Rolia. Faramu cafe ambo farojana more here. Ne kwekuru wadile in Rolia. Faramagunu se bere is the walk. Nuko nyama in Rolia. Then kega se opposite. Became as like anasana and after the fathers and a jealousy. In Kega too much. Oh, name potato na it was if he gave Willa Buo. You won't a year Bukagana Masaki. Iye de no wa also onye also one ne o de ye buka de aso ye de agu image on la buru nwogi o de ye create na beg man keep na social media na eku ya last time anum ki na ba in on ewute ina asina ask up pro bia na obodo yibo na wo mu why dey report then why e ga report okay ebi na enye their great prophet insult they must report you. In a season, I block you. Every na game adoration, I block you. Why must they not block you? Because in the their great prophet is sought. So anything any business or anything they concern again, they have to terminate it. That's the only thing they can do to at least to please their dissent. It is everywhere. It can never be anywhere. So yen na you go labuo. Enough is enough. Even si mo make and na eba na good newspaper. In a mo make and na eba na good newspaper. Makandia we will get jeba. He so ha ka na akọ. Aya ko gida akọ chichie. Why like that? Iga for he jeba na good newspaper. Ndị na ya afukasi ndị na eba. Akọ na dey no na do too much. Ijeba sef ha we get say na afro nna ndekalu akwa nna no asel ha ya agwa gị na afro nna ndekalu na nke adara egbu azụ ebe ọrụ na-ata azụ ndụ ị na-ajụzi onwe gị na n'ụzọ ha na-ege ọ dị iche na nke ị na-ege ị na-ekwu adịshọn na-agwa gị ya na agwa na afro nna ndekalu na nke adara egbu azụ na ọ na ebe a nkịta na ịchọ ka unu je na ọ na ebe a na-ata azụ ndụ ị na-ajụzi onwe gị n'ụzọ ndị a na-ege ọ dị iche na nke gị biko ife nna yọ gị enough is enough. Apụ na Ebuka Obi ke unu na-azọ Ebuka Obi hapụrụ ihe niile ndị priest na-eme ọ dị eme. Ebuka adịghị baptizim mmadụ.
Ebuka dey bully blessed sacrament. Ebuka dey make confirmation. Ebuka dey anu nkwuputa ndị mmadụ. Ebuka dey egbu ndị mmadụ ntụ. Then ke ya unu na-eme wo yo na-eme nwere ike ị na-ewute unu. Nothing ihe niile wu ndị praise na-eme as ndị etere udo ọ na-eme ya n'ọrụ onwe then ke what is that what is happening? Biko ya na-achọ ịgwa gị bụ enough is enough lakpa ụlọ kwa na iwu ndị Katọlik ugwu kwa na iwu ndị Kirista na ugwu ekwekwu ndị fara be gị ugwu enough is enough. This thing is getting too much. Apụ na Ebuka na mkpara ahụrụ na-achọ since that mantle on na-achọ ọ ga-Ebuka ji ya ifrukpara Moses ahụ ifrukpara Moses ahụ na-azọ ọ ga-enye gị Ebuka onye ọrụ jezuo ike o mekwuru onye ọrụ n'anya yesterday na Mount Sinai ebe Moses riri mgbe ahụ ga-efu Jizọs ihu n'ihu ọhụrụ na ama na-enye gị Ebuka ọ ga-oji ikwe gbatu nke dị si o were kwene so onye ọrụ jezuo ike ịghọta mkpara ahụ unu na-achọ enye gị ya n'elu ugwu yesterday so onye ọrụ jezuo ike ọ ga nsị ka gwa gị n'ụbọchị nke taata biko were ugwu gị lakpuo achọrọ m ịbịa gwa gị okwu asị ịnya maka ọsọ please that's why ndị chọ ka m dụọ gị asị ọdụ please hapụ na Ebuka ka o zoro unu ike na onye abịakwa n'ụwa ọma ihe a na-achị ya kwu ka ọ na-eme onye ahụ kwara onye ama n'oge nke anyị so that man to a na-azọ o were gị n'elu ugwu yesterday na Mount Sinai agwagasị ka gwụrụ ụbọchị nke taata aka nwanne ụlọ Igboland TV onye amị na ọga nwa agụata ọ bụ na ebecha maka emesịa